okugo ụmụakwụkwọ ka ha na-echemi echiche ime iji echepụta ezigbo echiche ma kwakonye onwe ha mmụta etu esi akpa agwa na ka esi alụ ọlụ iji wee nwee ike ịbụ ihe ha nwere ike ịbụ na ndụ a. Nke a bụ isi nsekpụ ntị ụbụbọ na nkata niile akpara na agba nke abụọ ọgbakọ Kọngres ụmụakwụkwọ Anambra Steeti nke otu nnọrọ onwe bụ Future Host True Value Impact Foundation chịkọbara. Ya bụ ọgbakọ Kọngres nke were ọnọdụ n'Awka bụ nke isiokwu ya bụ ịhụta ọdịnihu taa dọtara imerime ụmụakwụkwọ nọ n'ogogo sekọndịrị nke ukwuu si n'akụkụ steeti a dị iche iche wee bịa. Ndị nkuzi nakwazi onye isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu n'imerime ndị ọzọ. Blessing Uche Ndụ bụ onye nke anyị ga-akọlụ gị akụkọ a nke ọma. Foundation bụ otu nke nọrọ onwe ha nke gbadokesịrị ụkwụ n'inyere ndị mmadụ aka na ịhụ na ihe niile na-aga otu ọ kwesịrị. Dịka ọ na-agwa ụmụ akwụkwọ ahụ okwu ka onye executive director nke ya bụ ngalaba bụ Oriakụ Ncheta Chidubenwa Chinemere kwuru na ya bụ otu gbadokasịrị ụkwụ n'ebe ndị na-eto eto nọ, ndị ntorobịa, ndị na-enweghị nne na nna, ụmụ nwanyị nakwa ndị nne nọrọ onwe ha, ndị nke ha na-enye ohere ịchọpụta ụzọ dị mma ha ga-esi nyere onwe ha nakwa obodo ha aka. N'okwu ya ka onye direktọ nke administration ya bụ otu bụ Maazị Chidubenwa Chinemelu, onye nke gosipụtara obi aṅụrị ya nye otu ụmụ akwụkwọ si wepụta n'igwe, kwukwara na ha gbadokasịrị ụkwụ na ndị na-eto eto nakwa ndị ntorobịa ma kwue na ọ dị mkpa ka akụziere ha ụzọ dị mma ha kwesị iso dịka ndị na-eto eto. N'aka nke ya ka onye managing director nke